ama m na unu ka na-esonyere anyị emeela ọtụtụ ihe n'ụbọchị ncheta. Anyị ka nọkwa na isiokwu bụ iji mkpụrụ abịdị Igbo emebe mkpụrụ okwu. Anyị emeela ọtụtụ ihe. Anyị nọ na kwi. Kwi bụ otu n'ime mgbochi ume gbara mkpị nke e nwere. Ama m unu ka ga-echeta mgbochi ume ndị gbara mkpị na ngwara unu na ha dị 9. So kwi bụ otu n'ime ha. Ngwanụ ka anyị lee anya n'ugbo ode anyị hụ ọmụmatụ ndị anyị ji mkpụrụ abịdị kwi mepụta. Kwi na e na rị na e bụ gịnị? Kwere, kwere, accept. Ọ gị si believe, believe, accept ma ọ bụ believe. Kwere, accept ma ọ bụ believe. Ngwale ọmụmatụ nke abụọ. Kwi na e na t na a na rị na a bụ gịnị? Kwetara, accepted, kwetara, accepted, kwetara. Ndị oyibo na-akpọ ya gịnị? Accepted. Ngwale ọmụmatụ nke atọ. Kwi na u na o bụ gịnị? Kwuo, say, kwuo, say. Ngwale ọmụmatụ nke anọ. Kwi na o na rị na o bụ gịnị? Kwi na u na rị na u bụ gịnị? Kwuru, said, kwuru. Ndị oyibo na-akpọ ya said. Ngwale ọmụmatụ nke ise. Kwi na o na ọ bụ gịnị? Kwụọ, pay, kwụọ. Ndị oyibo na-akpọ ya pay. Ngwale ọmụmatụ nke isii. Kwi na o na rị na o bụ gịnị? Kwụrụ, paid, kwụrụ, paid. Mgbe ile anya na ọmụmatụ nke ise, kwụọ, pay, ndị oyibo na-akpọ ya pay, kwụrụ, paid, ị ga-ahụ na kwụọ bụ tense ndị n'ihu ma kwụrụ bụ tense ndị n'azụ. N'oyibo a ga-asị kwụọ is the present tense while kwụrụ bụ past tense, that is past tense of paid. Mana asụsụ Igbo, kwụọ na kwụrụ. Ama m na ọmụmụ ihe a na ọ na-aga n'anya n'anya. Ama m na ị na-esonyere anyị nke ọma. Ama m na ihe anyị na-eme na-aga n'anya. M chọrọ ka ịgwa m na comment section otu ihe a, ọmụmụ ihe anyị na-amụ, otu isi ahụta ya. Ka inyekwa aka ịhụ na asụsụ Igbo aga efu. Ka otu ụzọ ị ga-esi enye aka site na ime ka ọmụmụ ihe a asụsụ Igbo a gbasaa, gasaa, zisaa ya. Ịhụ ka ọ gafete, ịhụ ya na ihu akwụkwọ nke a na-akpọ Facebook, agafere ya. Ma cheta sonyere anyị, subscribe to my YouTube channel. I'm begging you. YouTube channel, subscribe to my YouTube channel. Na-esonyere m, gbasaa ya nke ọma. Ndewo.